Hygiene Products Limited bụ ndị obozi egwu na ikpochasị gburugburu nke bụ n'obi abụ ịkwalite gburugburu dịwanye ọcha ma nwewanye ahụike na enekwasị mpụ nke Ọnịsha. Ya bụ ma bụ nke dịkọtara ndị bi n'ebe ahụ, ndị ọrụ enyemaka nakwa ndị ọrụ sitere na ụlọ ọrụ Environmental Health Department, Council Obodo Idemmili North bụ ndị nyochara isi ya bụ ihe si wee gaa dịka ndị bi n'ebe a sonyere nọ nke ọma site n'ibupụta atịtị ha ka e wee kpofuo ya etu kwesịrị ekwesị. Faith onye ma uche bụ onye ọrụ anyị ji akụkọ a wee bịa ka o si gaa. Ya bụ nzacha na mkpocha kpọkọtara ndị bi n'okirikiri ahụ na ndị ụlọọrụ Environmental Health nke dị n'okpuru ọchịchị Idemmili North bịara ịhụ ka ya bụ ọrụ si aga. Mgbe ABS na-agba ha ajụjụ ọnụ, onye Director Environmental Health Department Idemmili North bụ Oriakụ Kelechi Nwokenta na onye ji ọkwa Area Manager East 2 na ụlọọrụ Hypo bụ Maazị Ifeanyi Okoye kwuru na ọ dị mkpa ndị mmadụ ịpụta n'igwe tikọọ aka ọnụ wee kpochaa ma zachaa okirikiri ha. Ha kwuru na ọbịbịa ha abụghị sọ ịtụtụ ahịhịa mana ka ha kụnye mmụọ ịdị ọcha n'ime ndị mmadụ. Ifụlọ na moto nke izi ejugo, people na-ekpopụta frepụ ifo ka ebe niile na-amụkesị n'anyị ya afụcha people ka a na-alụcha nke ha soro na-alụ na-ekpopụta ife a na-enyekwa Hypo free to encourage them. Onye ji ọkwa Chairman Enekwasụmpụ West End bụ Maazị Chibuike Okafọ na ọtụtụ ndị sonyere na ya bụ mkpocha na nzacha bụ Maazị Windy Eze na Edwin Okoye toro ndị ụlọọrụ Hypo na enyemaka ha wee kwe nkwa na ha ga-agba mbọ na-edebe okirikiri ha ọcha. Farmer of Mmadu are very happy. It's a kind of inequality because we are finding way of doing it before that financial aspect. Farmer that's the mail free. Ya bụ emume gosipụtara nkuzi maka ịdị ọcha ndị ụlọọrụ Hypo nyere ha nakwazi onyinye Hypo nyere ndị sonyere ha n'ọrụ site n'Ọnịcha. Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.